Ndị enyi m, ọ ga-adị mma ka anyị zagharịa aha n'ihi na ya nọghịzi n'ụwa. Aha nke m ga-abụ unu niile. Ha dum kwekọrịtara n'ihi na ha amaghị ihe mbe bụ n'obi. Ka ha pụchara nke a, ha malitekwa egwu ha ọzọ dịka ha ka na-efe aga. Ndeewo ụmụaka, unu apụtala nke taa? Ọ dị mma, nnọọ na nkụzi Maazị Obi. Nna anyị chọrọ ịnụ nkụzi gị. Tata anyị ga-amụ maka ilu Igbo a bụ onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ọ bụ okwu amamihe na-adị omimi nke a na-eche m echiche ime tupu aghọta ya. Asị m n'ilu bụ gịnị? Ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ugbu a ka m jiri ilu a bụ onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya kọọrọ unu akụkọ. Gekwanụ ntị. Tupu anyị amalite akụkọ anyị, kedu onye ma nkọwa ilu a? Etu mmadụ si mee ndị ọzọ ka a ga-esi mekwa ya. Ị zatara ya nke ọma. Ọ dị mma. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O ruru otu mgbe ụmụ anụmanụ niile ka na-ebikọ ọnụ. Chukwu kpọrọ ụmụ anụ ufe niile oriri n'eluigwe. Obi dị ụmụ anụ ufe niile ụtọ. Ha wee na-akwado maka oriri ahụ n'ihi na oke ụgani dị n'obodo ụmụ anụmanụ n'oge ahụ. Mgbe mbe nụrụ maka oriri a, o wutere ya nke ukwuu n'ihi na ọ bụ naanị anụ ndị nwere nku ga-enwe ike ịga ya bụ oriri ahụ. Mbe chere ihe ọ ga-eme. O wee sị onwe ya, aga m ejekwulu ugolọma ezigbo enyi m ka m rịọ ya ka ọ gwara m anụ ufe ndị ọzọ ka ha tụkọrọ m nku ka m soro ha fegoo na be Chukwu maka oriri ahụ. Ka ọ chechara nke a, o wee bilie njem jere n'ụlọ ugolọma. Ka mbe ruru n'ụlọ ugolọma, o jekwuru ya ka ọ na-akwadobe ihe ndị ha ga-eji mee njem ahụ. Mbe wee gwa ya sị, ugolọma ezigbo enyi m, biko, anụrụ m na Chukwu kpọrọ unu bụ anụ ufe oriri n'eluigwe. Enyi m, ọkwa ị maara na ọ bụ anyị niile tụ ata afụfụ ụgani ya? Biko, achọrọ m ka ị nyere m aka rịọ anụ ufe ndị ọzọ ka ha tụkọrọ m nku ka m wee soro unu jee ya bụ oriri ahụ. ugolọma zara ya sị, Maazị Mbe, ihe anyị na-ekwu ọ kakwara gị obi? Amaghị m ma anụ ufe ndị ọzọ ọ ga-ekwe, mana aga m agwa ha ka m mara ihe ha ga-ekwu. Ihe ọ bụla anyị kpatara, aga m agwa gị. ugolọma kpọkọtara anụ ufe ndị ọzọ dịka udele, ichoku, ikwikwii, egbe, chekeleke na ugo wee gwa ha ihe mbe kwuru. Na mbụ ha ekweghị n'ihi na ha maara na mbe bụ onye aghụghọ nakwa onye anya ukwu. Mana ugolọma yọrọ ha wee sị, Biko ndị nke m, ka anyị nyere ya aka. Mbe gwara m na ọ gaghị eme anyị ihe ọjọọ ọbụla n'ihi na ọkụkọ anaghị echefu onye fụrụ ya ọdụ n'udu mmiri.
Nke a mere ka ụmụ anụ ufe ndị ahụ tụgharịa obi ma kweta inye mbe nku ha. Ka ụbọchị ha ga-eme njem ahụ ruru, ichooku, ikwiikwii, egbe, udele, ugolọma, chekeleke na ugo wepụtara nku abụọ abụọ were jiri ya kwara mbe nku ma kụziere ya ka esi efe n'elu. Ka ha kwadochara, ha niile wee bilie njem fegawa bee Chukwu. Ka ha na-efe aga, ha malitere ịgụ egwu. Dịka ha ka nọ n'elu efe, mbe wee chepụta atụmatụ ga-eme ka ọ bụrụ naanị ya ga-ericha nri niile a ga-ebunye ha na bee Chukwu. O wee kwachaa akpịrị ya wee sị, ndị enyi m, ọ ga-adị mma ka anyị zagharịa aha n'ihi na ya nọghịzi n'ụwa. Achọrọ m ka anyị niile kwuo aha anyị ga-aza n'eluigwe, nke na-abụghị aha eji mara anyị n'ụwa. ụmụ anụ ufe niile kwetara, ha wee kpọpụtaba aha a ga-aza. Ichooku sị, Aga m aza pipiro. egbe sị, unu ga-akpọ m ụtọ nri. ugolọma wee sị, Achọrọ m ka unu kpọọ m nwa dị ọcha. anụ ufe niile kpọpụtachara aha ha ga-aza. N'ikpeazụ, mbe wee kwuo, Aha nke m ga-abụ unu niile. ha dum kwekọrịtara n'ihi na ha amaghị ihe mbe bụ n'obi. Ka ha kwuchara nke a, ha malitekwa egwu ha ọzọ dịka ha ka na-efe aga. Anyị apụọla njem jewe eluigwe. Anụ ufe niile nwere oriri. Oriri Chukwu okike kpọrọ anyị. Maazị mbe sokwa na-efe. Fefe ka anyị felu. Nkwa anyị siri ike anyị ga-eru. Oriri dị ụtọ na-ete anyị. Anyanwụ na-acha, ifufe na-efe. Ka anyị gaa n'obi ụtọ. Ka anyị ruo ebe oriri dị. Ka ha ruru na bee Chukwu, ọtụtụ nri dị ụtọ malitere isite ebe ha nọ. O teghị aka, ndị odibo Chukwu bido bupụtawa nri dị iche iche ha kwadoro ụmụ anụmanụ ndị ahụ. Onye nke mbụ butere anụ agwọrọ agwọ. Mbe wee jụọ ya, Nna m biko, onye ka i butere anụ ndị a? nwa odibo ahụ wee zaa ya sị, ọ bụ nke unu niile. Mbe atụgharịa sị ụmụ anụ ufe ndị ọzọ, Unu ahụla na ọ bụ m ka e bunyere nke a. Nke unu ga-abịacha n'otu n'otu. ụmụ anụ ufe nọ na-ele n'anya. Mbe erichapụ anụ ahụ. Nwa odibo nke abụọ wetara n'ofe anụ jukwara n'ime ya. Mbe jụkwara ya. Biko, onye nwe nri nke a? Nwa odibo ahụ zakwara ya sị, Ọ bụ unu niile. mbe jidekwara nri ahụ richapụ. Etu a ka mbe siri richaa nri niile ma ṅụchaa mmanya niile Chukwu kwadoro ụmụ anụ ufe niile. Ọ gbatọkwara ọtụtụ nri na mmanya o nweghịzi ike iri, na-enyetụghị anụ ufe ọbụla. Nke a wee mee ka ụmụ anụ ufe niile wee iwe. Ugo wee jiri olu ike kwuo, Ugolọma, ọkwa anyị gwara gị na mbe dị aghụghọ na anya ukwu. Ịhụla etu o si jiri aghụghọ richaa ihe niile e bunyere anyị ebe a. Ugbu a, anyị niile ga-anata ya nkụ anyị ka anyị hụ otu ọ ga-esi feda n'ala ụmụ anụmanụ.
anụ ufe niile kwetara n'ihe Ugo kwuru. Ha niile wee jide mbe, nata ya nku ha niile, wee hapụ mbe ọnọdụ ọ dị ndụ, ọnwụ ka mma. Ugbu a, mbe enweghịzi nku ọ ga-eji feghachi n'ụwa. Mgbe ụmụ anụ ufe ndị ọzọ chọrọ ifeghachi n'ụwa, mbe wee rịọ ha sị, bikonu, gwara m nwunye m anyị m ka o bupụtara m ihe niile dị nro n'ezi ebe m ga-ahụ ya, ka m nwee ike ịdasa na ha ebe m ga-esi n'eluigwe ada. anụ ufe ndị a kpebiri na ha agaghị ezi nwunye mbe ihe ahụ mbe ziri ha, maka na onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Ha wee felawa. Mgbe ha ruru n'ụwa, ha jekwuru anyị nwunye mbe wee gwa nwunye mbe sị, di gị maazị mbe si gị bupụtara ya ihe niile siri ike dịka okwute, mma, egbe, anyụike, ikwe, osisi na ihe ndị ọzọ sikwara nnukwu ike. anyị wee mee ihe ọ gwara ya. Ka mbe leturu anya n'ala, ọ hụrụ ihe ndị ahụ. Ọ chere na ụmụ anụ ufe gara ya ozi ahụ nke ọma. O wee hapụ onwe ya aka si n'eluigwe na-ada. Wee dakwasị n'elu ihe niile ahụ siri ike, azụ ya niile wee tiwasịa. Ugbu a, ka m jiri akụkọ a kụziere unu ihe. N'otu ụlọ akwụkwọ praịmarị a na-akpọ Ugochukwu Model Primary School, e nwere ụmụaka abụọ a na-akpọ Chisom na Emeka. Chisom bụ nwa na-ahụ eziokwu n'anya, ma Emeka bụ nwa na-enwe mmasị n'ịghọgbu ụmụaka ibe ya. Kwa oge ezumike, Emeka ga-agakwuru ụmụaka ndị ọzọ wee gwa ha sị, nye m achịcha gị, echi aga m enye gị mmanya ọtọ biribiri m. ụmụaka ga-ekwe n'ihe ọ gwara ha, n'ihi na ha chere na ọ ga-eme ihe o kwuru. Ma echi ahụ ruo, o nweghị onye Emeka ga-enye mmanya ọbụla. Onye ọbụla jụrụ ya ese mmanya ahụ, ọ ga-agwa ya sị, Mmanya m agwụla, biko enyela m nsogbu. otu ụbọchị, onye nkụzi gwara ụmụ akwụkwọ ka ha weta mkpịsị odee na nhicha maka ule nta ha. Emeka chefuru iweta nke ya. Mgbe ọ hụrụ na Chisom nwere mkpịsị odee mara mma, ọ sịrị ya, Biko gbazinye m mkpịsị odee gị, aga m enyeghachi gị ozugbo anyị dechara ule nta anyị. Chisom chetara etu Emeka si aghọgbu ụmụaka ọtụtụ oge, mana n'agbanyeghị nke ahụ, o nyere ya mkpịsị odee ya ahụ. Mgbe ha dechara ule nta ahụ, Emeka ekwughị ihe ọ bụla. O zoro mkpịsị odee ahụ n'akpa ya. Chisom bịakwutere ya jụọ ya sị, Emeka, kedu mkpịsị odee m? Ọ bụ na ị dechabeghị ule nta nke gị? Emeka zara ya sị, Kedu mkpịsị odee ị na-ekwu maka ya? O nwere mgbe ị nyere m mkpịsị odee ọbụla? Mkpịsị odee m ji dee ule nta bụ nke m. Chisom amaghịzi ihe ọ ga-eme. Ọ hapụ Emeka mkpịsị odee ahụ laba. N'echi ya, Emeka hụrụ nwa akwụkwọ ọhụrụ a na-akpọ Obinna. Obinna ji igbe mkpịsị odee mara mma ya akwụkwọ. Emeka gakwuru ya wee sị, Ọ bụrụ na ị nye m igbe mkpịsị odee ahụ taa, nna m ga-azụtara gị nke ka mma echi. mana echiche Emeka bụ ka ọ were igbe mkpịsị odee ahụ dịka nke ya, na-enyeghachighị Obinna azụ. Obinna kwere, o wee were igbe mkpịsị odee ahụ nye Emeka. Mgbe Emeka rutere n'ụlọ, ọ chọpụta na igbe mkpịsị odee ahụ efuola. Ọ malite ịchọ ya n'ebe niile. Ka ọ gara ụlọ akwụkwọ n'echi ya, Obinna bịara sị Emeka, Emeka, ebee ka igbe mkpịsị odee m nọ? Emeka zara, Ahụghị m ya, ọ dị ka o fuola. Obinna wee mụmụọ ọnụ ọchị wee kwuo, Eziokwu bụ na achọghị m iweghachi igbe mkpịsị odee ahụ. Achọrọ m ịhụ ma ị ga-eme ihe ị na-ekwe nkwa. Ị ghọgburu m, mana ị mechara tụfuo ihe ị chere na ị nwetala. onye nkụzi ha bụ Maazị Okeke nụ ihe niile.
kpọkọtara ụmụ akwụkwọ niile wee sị, ụmụaka, onye na-aghọgbu ndị ọzọ anaghị enweta ezigbo enyi. Otu ụbọchị onye aghụghọ ga-ezute onye aghụghọ ibe ya. Nke a bụ ihe ndị Igbo ji kwuo, onye aghụghọ nwụọ, onye aghụghọ elie ya. Ilu a anaghị ekwu maka ọnwụ mmadụ. Ọ na-akụzi na aghụghọ na-alaghachikwute onye na-eme ya. Emeka nwere nnukwu ihere. Ọ rịọrọ Chisom, Obinna na ụmụaka ndị ọzọ mgbaghara. O weghachiri ihe niile o ji aghụghọ nara ndị ọzọ, ma kwee nkwa na ọ gaghị aghọgbu mmadụ ọzọ. Site n'ụbọchị ahụ, Emeka gbanwere omume ya. Ọ ghọrọ nwa na-ekwu eziokwu, na-enyere ndị ọzọ aka, ma nwekwa ọtụtụ ezigbo enyi. O nwere onye ga-agwa anyị ihe ọ mụtara n'akụkọ abụọ ndị a? Amụtara m na ịghọgbu ndị mmadụ adịghị mma. Kụọrọnụ ya aka. Onye aghụghọ anaghị enwe ezi njedebe. Kụọrọnụ ya aka. Ihe ọjọọ ọbụla mmadụ mere mmadụ ibe ya nwere ụgwọ ọrụ ọ ga-anata. Kụọrọnụ ya aka. Ọ dị m ụmụaka, n'ebe a ka anyị ga-eweta ihe ọmụmụ anyị taa na njedebe. Ụbọchị ọzọ ka anyị zukọta mụọ maka ilu Igbo ọzọ. Ka ọ dịnụ. Like, share, subscribe,